na-ekpuchi eziokwu aka Igbo-Ukwu arụ na-emebe ụnụ na ekpuchie anọ na activist the lady the female activist the mother of the shadow kpọta ka ọ bịakwuoru ha adọta ọnụ ya ka ụnụ kpọ kpoje DSS je threaten ya okwu ya ka ọ na-ebuda ya police si buda okwu ahụ to the village community ka ekpe na village case of the firing a child of 15 years di mkpakara 20 na ala ofu obere nwa 15 years ọ na-asị buda ya ka ekpe na ma ọkwa kịta mbido kwa kịta na aspa na kasị ebido ọzọ me post ya afọ nta niile ga-epost ya on social media the video ọ nwa post that video unu che no delete go unu delete jezie mee ya video na damage control me post ha nchan stay tuned anyị eri ikie ndị mpa mmadụ na aga nwoke na ala obele nwa 15 years na Igbo-Ukwu ka ọ dị eme Igbo-Ukwu ifele emegbu unu Igbo mụrụ ndị mụzọ ekenekwa mụrụ ndị Igbo-Ukwu unu bụ alụ unu hapụ ihe a ka ọ slide ya just nnọọ ka ọ na-akpụ underground ịmanụ unu kpọkatakwa alụ n'ụwa ụmụ na-apụta akpụ alụ because na afọrọ m a place whereby na aya na-eme ajụ ihe kedu nke bụ na di mkpa 20 ka 30 na idina one small girl na idina a small girl and ndị Igbo-Ukwu na-achọ ikpochi ya bụ ihe ikpuchi alụ onwe bụ na unu gbakọrọ aka ọnụ na-achọ ikpuchi alụ. I'm not saying all of you. And as you fuck alota mmanụ o jezu aka niile. What then is the problem? Unu na-achọ ikpuchi ajụ ihe, unu na-achọ inye bribe of 2 million. Ebe unu mana ihu unu ma dị mma. Unu na-achọ inye bribe 2 million ka unu kwa ka eweda ya the case. Ihe a bụ ezigbote alụ kwa nwa n'azụ. Alụ na ajụ ihe dị ihe. And you people should desist from unu ejekwa kpọ alụ. If you know what unu achọrọ ịkpọ alụ, mmadụ niile asụ wee mee this young girl ihe because she knows you, she knows your address, she knows what you do. Akpọkọta unu niile ke unu chain n'ụkwụ mụ unu okwute tupu unu na River Niger. Unu adọ n'ụdị a sink ya nwụọ. Unu adọ n'ebe a sink ya nwụọ. Because every action you take has a consequences. Ihe unu mee adịrọ mma. Igbo-Ukwu apụta na asị na ajụ ihe kali. What is this? Makwa na onwe ihe unu emegide like this. Ana-akpọ nkụ. Ana-ebido ịkpọ nkụ. Young men are na-agba mbọ na-ana n'iyi because na the land has been corrupted. The Bible says, if my people will humble themselves and call us, and I will heal their land. I will heal their land. So there is something you make it know why the land will become dry and sick. The land will become dry and sick. So no matter where you are in that land, in as much as now it's so permitting at that time, but you are part of the suffering. Ekan Jezuli here in a village called AI. Then the people of children of Israel paid for that sin now. When Joshua was crying to God, he said, Joshua, no, back with God. How can this small village defeat Yainogo? God will turn back and say that Israel has sinned. But in that end, but the punishment is for the whole of Israel. Igbo-Ukwu, some people may tell you, man, a whole community and the whole of Igbo-Ukwu will pay for that. But how some of the consequences and them mother name, you be go and learn it. It's a law. This word I've been in here is governed by law. Law. Then it upon this video. Igbo-Ukwu be a black virgin. Before we gakwa one enyi nwoke we bịakwutekwa na ina bojo culture before. Hold on. Ugochukwu ba wo onye break the virgin. Yes. Ke ko si break the virgin. Ke ki si man o break the virgin. Igbo monom e post nu we kpọ Igbo-Ukwu afasi na ha mela alụ ba yi na-ekpuchi alụ eyota na mma cast onye ọbụla ma onye azụ from A to Z. Omeodu 30 minutes achọba nọmba m to 1 hour agbọọ m na phone. Na mma akwa mmadụ that no nwe ebe nọ as far as Nigeria dey concern na locate no ye take 2 days locate me oje emem. Nsi hello because onye Africa no ya wo shi oti eku ka mo ebe
ama nwata isi enyi nna kedu ebe nọ ka nchọrọ gị dị abịa n'ihe don't stress yourself now atụbaziri gị egwu ihe ngwa ya ọsị m na nna efil amọ tanka a na-efil amọ tanka ma why I don't do anything crime ịghọta and ọ bụrụ m ziri onwe m ozi ya aja na Igbo dị involve unu jide nwatakịrị 15 years nnukwu ma onye nta ma high profile ma low profile vandalize ya na na chigbuchi ya mgbe o mere bịa kwubere sị ị mana call ya na-akpọ m it's just more of a evidence to against you than the threat ị na-achị wetara m osuishi ozugbo mgbe o ji ghọta onwe osuishi dejesịkwa m nke a mụọda ya ihe mma akpọ ha m na gị nke m na-akpọrọ gị mara gị na-ekwu gịnị na ụnụ na-atụ nwa 15 years ụtụ amụ na village onye la ojekọrọ ibia big man ụla small man ala onye isi ndị machiama na ala ụmụ ya na-abụla isi m mbịa ka mụ na unu kwuo nche ebe ọga ọ bụrụ na ewu ga m bịara echi abụrụgo m big man agbata mmachitago eletọn from itret m Obago to 2 million. I can not 2 million as I'm doing this video now. I'm talking about enough. You say can video call me because I caught on call. I'm posting that video. That guy only I get that girl call. Basali Igbo-Ukwu. Yes. Me post that video. That girl call Basali Igbo-Ukwu. And the funny thing about it, even this girl. This girl na-ewere ego na nalụ nwoke ego si aba n'ime je di na nwa ya nwa 15 years nke ọzọ 14 nke ọzọ 13 years tiakwa the man is working freely. In fact this girl is a security man ka ọ bụ ọ na-ebu egbe. That's by the way. Mata emega escalate nwanne this girl a na-ekwu maka ya wee kpọọ ndị one lady woman right activist say bịa nyere m aka ka e nwetara this girl justice na ndị alasago this girl matakịrị kwa na ọmpịa so eburu the master bute made the girl interview first video ịyọta ọkọchị ife niile mee kpọọ afa mmadụ niile ọkpọ afa nna gị gwa kwuo ihe na-alụ sef my compound there, no na the video. So after the lady made that in interview, we that case begin a police station Igbo-Ukwu. I'll post the video of the girl, the interview after this video. Post them post so we gonna be the ones. So we na Igbo-Ukwu police station. Tension then you know what tension de ha choba solution. Hinka hammer. I didn't get up with CSO Igbo-Ukwu. CSO Igbo-Ukwu, Chief Security Officer Igbo-Ukwu. Yatakwando edify this girl. A break virginity. Interview you get the girl talking by herself or blom yako. When I rara pass yalonya. Umo kare 30 as in 20. Opokatala vika umo guafa. You personally you watch the interview. You calculate in the names. Ọgba afa nna gị kwuo ka isi dị ya ma ndị narị ya na ukwu ojoko ma ndị narị ya n'ime ọfịa ma ndị ya na valanda ihe ka a na-achị sweep under the table nwa dị 15 years ndereli at the age of 13 nke dị 11 bidoro area nke dị 13 bidoro at the age of 11 Igbo-Ukwu tia kwụnụ ihe akụ na-ezu unu enweghị igwe oke gịnị meziri ebute ka na police station isi so-called CSO yes. Just not you will the case, you withdraw the case from police station. When you treat in a village. I allow what bullshit this year so. I allow what tate son. Nya, I atom go to am. So, what can the police say? The police say, "What had the David na court?" Kahanye zie the case go na village. You know, security man no, are approved by the federation. Criminal case, you go see the court.
Funny enough, they were not able to bring the court what's it called? Court affidavit. Instead of having EJ, Ube say hanyo, no, how about also just CID? J report for defamation of character. See na police now pull no the girl, the victim. We touch obia, threaten obia. We make a video also. We see ya kuni ya hokuru as. You dey wine. We see afande mad hapuzi afande. I believe those afande kwalo the CSO ogo. Hapuzi afande also. Ihe na eme na Igbo. So what happened? Agency CID Oka. Odi aka that case. I implicate him CID weke obri ha balka ya afu there. I have first from CID. Happen the case from the defamation. But DSS. After all, Mr. Choose now. Choose cannot take nonsense from you. Yes, now the head of DSS or Anambra State, Mr. Choose, 100 now. So they can have start DSS Javia, the Advocacy DSS. When you look at Sian, naturally start the 4 Joe or Hapka DSS, where also did Jones na Zone 13. Now, so undo whatever chest before Joe, no help Patazi. And I'm to give you. So what happened? Instead of him made this case criminal, he able finance. Officer hire bribe. So I heard that the lady has been compromised already self. I told the man. You need to have a phone or can you know the benefit of doubt from head to toe. When you open from CSO to police station or Igbo-Ukwu. Yeah, I thought I don't know the case now, but I go to the case. You know what? Imagine these people invited the human rights activists for this case, Bujela police station, and want to detain them. Okay, now what is their crime? They see something, they see crime and say a crime. Once you see if you see something, say something. Hey, Bujela police case. Opposite defamation. Which he detained what do you call Zone 13 by the IPA the case. On chapel I'm all me here Zone 13. Actually, their integrity to zero. Thank God for the new AIG. I've not met with him, but I believe that the old one was competent enough. Forget the bad ex name. I know the man in person, but I support evil. Oh yeah, see this one, the Bionoshi, JCN. God pay that money. The ten way, yes, now about money. The ten way. About 2 days, we'll go back to when I will come back to JCN story about Chalun. What can I boss on? JCN now was yours. It's not me make case. You're trying on an affusi, on our was yours. That's by the way. So, that's finance. That woman in charge of finance or chest I don't know who made human rights activists them invite 3 of them they involved in this case. The IPO did the case. She detained Ufa. I don't know where I am. I put on the phone. But I was very pissed off and I put on the phone. I drop a message. So I read the message. I see that a human rights activist that is standing for something rights now actually detained here. What number now is here? Kedu detain no? Kedu here melon no? I want DSS, CID. So, but where I am, I don't just want to lose focus. Have good because so now all matters here now. What is here, man? Unchi detain. Ah God. If I POG case here, I told me my name if MLO for you not to investigate it. Not on the detain. You had around again. If not to 13, the animal mama wagya. That's by the way. Now, ONM na get out CSO Igbo-Ukwu, the village, believing that na information that na most of them how prominent people. I got the gay gunia go fight by the case. Where is the girl?
this girl be with his grandmother for long before mpia bia kpọrọ ya were eme business ahụ at mgburu time nke ya because ebido ime ya ebido lela ihe ahụ na be grandma ya mpia bia kpọrọ ya je mee nke ya oruzie mgbe kesi a boss to zi the CSO bia na police station Igbo-Ukwu kpọrọ the girl. Now they have adopted the girl. Since woman dey to onwe ekwe adopt ya. Obo na case ya bụ eziokwu like na one na the girl na asị onwe ya adopt the girl, but now they have adopted the girl. Where you na video kwuo. But you know what? Apa mmadụ niile ahụlalụ this girl. Ma ndị lara ya n'ukwu ojoko, ma ndị lara ya na ime ọfịa, ma ndị lara ya na balanda, ma ndị lara ya na apala. Ona hosi ya, I will post it. So ibulu onye Igbo-Ukwu onwe nke iji picture ya iwotie verify ya post we osola the girl. Na ma atu na egwu. I don't hide crime and anti-crime. Crime na so ori, rape, kidnapping. Okay? O na afu. The highest crime you make in a mechalo way si as makine me business na chala asi we na atonu ego. And the whole crime. So please, I'm stating this thing now to zone 13. Ona actually make it see maka no ya agba ọsọ now. Yes, ona analugo nego. So ona ya agba ọsọ. So ona actually make it see. I beg you people in the name of God. Ejima fa Chineke yon drop one ya. Ka mare rob afa. Put the finance office head the one body IPO, body commander afa ga go stand you hapu go dey ngwa abo mo tanker. I go dey know get na phone na 1 million because all possible, you know. I don't uche ma go no again one because we have failed. Yeah, what the fund they go ni na and ni na ya ga salon of or else no dey that get na pibu ye tufu akoko but after one you have to na internet ndi Igbo-Ukwu ya mo ndo no bu na. Even a commander, even a security commander, Sala, is me who Kamolo. If you see something, say something. Anibu, or the Chagoma, Cassia, from my mouth to Aja Anibu.